ya mere enyi m, ana m anabata gị tata n'jisi ike nke ụbọchị tata dịka anyị na-ene anya n'ụgwọ ọrụ nke mmehie. Achọrọ m ka ị ṅaa ntị nke ọma ka anyị chee maka otu nwa okorobịa n'ọnọdụ dị mma. O kwesịrị ịdị mma, ahụ isie ya ike, mana nwa okorobịa malitere iru ihe na-adịghị mma na ndụ ya. Dịka ọ na-eru ihe kwa ụbọchị, ọ na-afụ na-ama abụba, ọ ga-ahụ dibịa bekee, ọ na-agwa ya na obi na-egbu ya mgbu. Mgbe dibịa bekee na-ele ya anya, ọ sị ya hapụ ụmụ ihe ọtọ bịrịbịrị ndị na-eri na-adịghị mma na arụ gị. Mana nwatakịrị aṅaghị ntị. Ndị agbata obi ya na-ayọkwa ya erizina nri na-adịghị mma na arụ gị, mana ọ naghị aṅa ntị. Na ruo one na one, o si n'onye arụ ike dị wee baa n'onye ike na-agwụ. Ọbara mgbenye elu abịa, obi ya amachibe, anụ arụ ya bido nwebe akpụkpa. Mgbe ahụ ume ya na-ebi ebi, nwatakịrị ya wee malite inwe obi mgbu, ọbụna dị ọrịa shuga bịa. Tupu oge na-aga, arụ ya kpọnwụọ. Kedu ihe na-eme? Nwatakịrị ya na-anata ụgwọ ọrụ nke ajọ nri ọ na-eri. Na mere ka anyị gaa ntị dịka anyị na-anụta ozi ọma, oziokwu bara uru n'ọnụ onye ọzọ atụrụ Kụmụyi. Na ndị Kọrentị nke mbụ isi 6 malite ego na amaokwu 9. Ndị Kọrentị nke mbụ malite ego na amaokwu 9. Anyị na-ekwu maka njehie na-eweta ahụ, mmehie na-eweta ahụ, ajọ omume na-eweta ahụ. Gịnị bụ njehie? Gịnị bụ mmehie? Gịnị bụ ihe ọjọọ ahụ nke na-eweta ihe ọjọọ ahụ ndị a na ndụ ndị mmadụ? Ndị Kọrentị nke mbụ isi 6 malite na amaokwu 9. Ọnụ na-amaghị na ndị na-emebi iwu agaghị eketa alaeze Chineke. Ajọ omume gịnị ka ọ bụ? Nke a bụ ihe na-emegide ezi omume, ihe ọjọọ. Nke a bụ ihe na-emegide ihe ọma. Mmehie gịnị ka ọ bụ? Ọ bụ ihe na-emegide ịdị ezi omume. Ọ bụ na ndụ gị na-egosipụta ihe na-emegide ezi omume, ihe na-egosipụta ime ihe ọma, ihe na-egosipụta ihe na-emegide. Ọ bụ na ndụ gị na-emegide ezi omume na ịdị nsọ, nke a bụ njehie, nke a bụ mmehie. Mmehie na-eweta ahụhụ. Ọ bụ nchegharị na-eweta mgbaghara, mgbapụta, nzọpụta, ndụ ebighị ebi. Ọnụ na-amaghị na ndị na-emebi iwu agaghị eketa alaeze Chineke. Unu ekwena ka eduhie unu ndị na-akwa iko na ndị na-ekpere arụsị na ndị nwere nwunye na-akwa iko, ma ọ bụ ndị nwoke na-eme ka nwanyị, ma ọ bụ ndị na-emerụ onwe ha na-arụ ibe ha. Amaokwu 9. Ma ọ bụ ndị ori, ma ọ bụ ndị anyaukwu, ma ọ bụ ndị na-aṅụ mmanya, ma ọ bụ ndị nkwutọ, ma ọ bụ ndị na-apụnara mmadụ ihe, na ha agaghị eketa alaeze Chineke. Gịnị ka anyị ga-eme ka anyị wee nwee ike ka nzọpụta wee bịa? Kedu ihe anyị ga-enwe mmasị ime ka ndụ ọhụụ, ndụ na-ebighị ebi wee bịa? Na amaokwu 11 ọ sị, ma otu a ka ụfọdụ n'ime unu dị, mana ugbu a asachawo unu, a ga-asa gị n'abalị a, ma na-edowe unu nsọ, ma na-agụwo unu na ndị ezi omume n'aha onye nwe anyị Jizọs, sitekwa na mmụọ nke Chineke. Dịka ị na-apụta na njehie, isi na ihe ọjọọ wee pụta, wee si n'ime ihe ọjọọ wee pụta, onye nwe anyị ga-anabata gị, ọ ga-azọpụta gị, ọ ga-agbanwe ndụ gị n'abalị taa, ọ ga-agbanwe ndụ gị n'abalị taa. N'akwụkwọ Mkpughe isi 18 ana m agụ amaokwu 4. Akwụkwọ Mkpughe isi 18 amaokwu 4. Wee nụ olu ọzọ ka o si n'eluigwe daa sị, si n'etiti ha pụta. Nke a pụtara ị na-enwebe akparamagwa ndị Babilọn, omume nke ndị Babilọn,
ajọ omume nke ndị Babilọn nke na onyonyo nke mmerụ na ihe ọjọọ. Ị chọkwaghị ahụhụ n'ụwa a, ị chọkwaghị ahụhụ n'eluigwe na ọkụ ala mmụọ ebighị ebi. Ọ dị ihe ị ga-eme, si n'etiti ya pụta ndị m, ka unu wee ghara iketa oke n'ajọ omume ya, ka unu wee ghara ịnata ihe otiti ya dịka ị na-abịa. Mgbaghara dị njikere, mgbaghara na-echere gị, ndụ ebighị ebi na-echere gị, amara Chineke na-echere gị, amara iru ọma nke Chineke maka nzọpụta, amara Chineke maka ezi omume na-echere gị. Ọ bụ oke gị n'abalị a. Olee ebe ọ nọ? Olee ebe ka nwaanyị a nọ? Ọ na-abịa n'ụzọ gị. Nzọpụta, ọgwọ nsọ, nnapụta na-abịa n'ụzọ gị n'abalị taa n'aha Jizọs. Ya mere enyi m, ngwa ngwa ị na-anabata onyinye amara Kraịst bụ nzọpụta, ọ chọrọ iwepụ ụgwọ ọrụ mmehie na ndụ gị. Ọ bụrụ naanị na ị ga-ewere obi gị nye ya. Ya mere zọọ nzọụkwụ nke okwe, rịọ Kraịst ka ọ gbaghara gị nnupụ isi gị niile nke ị na-enupụrụ ya. Rịọ ya ka ọ sachapụ mmehie gị. Ya mere si n'ụwa pụọ, yipụ akparamagwa nke ndị mba ọzọ, yinye ọbụnadị ụdịdị Kraịst. Were aka gị ndị ka ị na-eguzo ọtọ. Nna, n'aha okwu Jizọs Kraịst, onye nwe anyị na-ezọpụta anyị, ana m abịakwute gị n'ọnọdụ ndị mmehie, onye ọbụla bụ onye mmehie nke chegharịworo, ha wee na-akpọ ọkụ gị na ha chọrọ nzọpụta gị, mgbaghara gị ugbu a. Onye nwe gbaghara ha n'aha Jizọs. Hichapụ njehie ha niile, gbanwee ndụ ha, nye ha amara maka ibi ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka n'obi ha ọṅụ nke nzọpụta guzosie ike, nye ha udo nke nzọpụta, nye onye ọbụla mmeri nke dị na nzọpụta, ka ha wee ghara ịdị na-aga n'iru na ndụ ochie ọzọ n'aha Jizọs. Ka mmụọ nsọ gị soro mmụọ ha gbaa ama ugbu a, na-azọpụtawo ha, na-agbagharawo ha, na ha na Chineke adịwo n'udo, nwekwa mgbapụta si n'aka Chineke. Daalụ onye nwe anyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị kpere n'aha Jizọs. Ị dị njikere? Nwee mmasị? Ị na-ekwere? Nna, n'aha Jizọs, ana m ekele gị n'abalị a n'ihi na ịbụ Chineke dị ukwuu, ịbụ Chineke nke na-adịghị agharịpụ inyewe okwu gị ga-abịa na mmezu. Ana m ekpe onye nwe anyị, gosipụta ike ọgwọ nsọ gị na ndụ ndị n'abalị taa n'aha Jizọs. Chineke ahụ, onye dị otu ọ dị nyaa, otu a ka ọ dị taa, otu a ka ọ na-adị ebighị ebi. Chineke nke na-asị, abụ m Chineke, agbanweghị m. Gosipụta ike nke mgbanwe ahụ, ike nke mmeri ahụ na ndụ onye ọbụla na-arịa ọrịa ebe a n'abalị taa n'aha Jizọs. Jizọs, otu ị dị nyaa na taa ruo ebighị ebi, ijegharịrị na-eme mma, na-agwọ ndị niile ekwensu na-emekpa arụ. Ị ga-eme taa ihe ị na-emebu ori na mbụ. Ya mere onye nwe anyị na-ekpe ike nke ọgwọ nsọ gị ka o rue na ndụ onye ọbụla taa. Mmetụ aka nke ọgwọ nsọ bịakwasị onye ọbụla ugbu a. Aka ọgbama nke ọgwọ nsọ bata n'ọnụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya kpụrụ isi, enye gị iwu
mepee ugbu a n'aha Jizọs. Iweghara isi mgbaka enye m mmụọ ahụ iwu pụta ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere nye ndị ntị chịrị na ndị dara ogbi. Onye nwe anyị, ana m ekpe n'ike okwu gị wepụ ntị ochie ahụ, wepụ ịda ogbi ahụ ugbu a n'aha Jizọs. Ndị nwere ihe ọzịza na-arụ ha, ihe niile zara gị na-arụ, ka onye nwe anyị metụ gị aka n'ụkwụ, n'afọ, na-arụ zoro ezo, ụkwụ mmiri, pụọ ugbu a n'aha Jizọs. Ndị nwere ọrịa anaghị agwọ ọgwọ dịka kansa, ana m enye iwu onye nwe anyị ka imetụ aka ugbu a, gbanwee ndụ ha, gwọọ ha ugbu a, mee ka ha nwere onwe ha pụọ n'ọrịa kansa n'aha Jizọs. Nsogbu nke akụrụ, enye gị iwu, gị akụrụ dị ndụ ugbu a ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere nye onye nwe anyị dị niile mmụọ ọjọọ na-emekpa arụ, na-akụ ha n'isi, ma ọ na-ejegharị n'arụ ha, ma ọ na-eweta nsogbu nke agwọghị agwọ. Ana m enye gị mmụọ ọjọọ iwu nke na-ejegharị n'arụ ha, pụọ ugbu a n'aha Jizọs. Ndị nwere arụ mkpọnwụ niile, aka mkpọnwụ, ụkwụ mkpọnwụ, ma ọ bụ ọtụrụ ọkara, ma ọ bụ ihe ọbụla dị otu a, ma ọ bụ ọkpụ nke gbajiri agbaji, gwọọ ha ugbu a. Onye nwe anyị, gwọọ ha ugbu a. Onye nwe anyị, mee ka ha binie ma jee ije n'aha Jizọs. Ekweghị omume niile ekweghị omume. Amara Chineke na ebube nke Chineke na ike nke onye nwe anyị lụọ ọrụ na ndụ gị ugbu a. Nara ọgwụ nsọ gị, nara nzọpụta gị, nara ihe ịrịba ama gị. Mee ka o guzosie ike onye nwe anyị na ndụ onye ọbụla. Anyị kpere n'aha Jizọs. Ya mere anyị na-ekene gị sonyere anyị na jisi ike nke ụbọchị tata. Anyị maara na Chineke emetụwo ndụ gị aka. Chineke echetawokwara gị na ọ dị njikere ịtụgharị ndụ gị, mee gị ka ị nwere onwe gị. Ya mere na-esonyere anyị na gck.org na ebe niile anyị si ezipụ ozi n'ikuku. Tinyere anyị akara ịhụnanya n'ozi a, kesakwa ya ka ọtụtụ ndị mmadụ hụ ya. Ọ ga-amasịkwa anyị niile esonyere anyị kwa mgbe anyị na-enwe jisi ike kwa ụbọchị. Chineke gọzie gị.